Sam na Esther Okafor na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Rose Okafor. Linus Anene na-ayọ maka mkpụrụ obi Antonia Nchedo Anene. Anyị wee na-ayọkwa ka anyị lote Bishop Daniel Okono nke agbagburu nya, the Regional Bishop of St. Gabriel in this our Archdiocese, ka anyị lote ya n'ekpere. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwere gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Chid Ekpendo. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Onye nwe anyị Yesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ndị nke m na Kristi, udo dịrị unu. Dịka anyị maara, tata bụ Sọnde nke asaa n'oge na-adanyeghị n'emume. N'ihe ọgụgụ ndị nke anyị ga-anụ n'ụbọchị nke taa, Chineke na-agwa anyị ka anyị hapụ iji ihe ọjọọ akwụghachi ihe ọjọọ mmadụ mere anyị. Ya bụ ndị nke m na Kristi, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ka anyị nyochaa na akọ na uche anyị yọọ Chineke mgbaghara maka njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m ka ị kasị ukwuu. Ya ka m ji ayọ Maria dị ngọzi bụ echi na ọbụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na unu ụmụnna m. Ọ Chineke ji ike niile mere anyị ebere, ma ghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Amen. Ewo
nwanyị mebere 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 onye nwanyị mebere mebere onye nwanyị mebiri mebiri onye nwanyị mebiri otito dịrị Chineke n'elu kacha elu. Ka
anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, anyị na-arịọ gị mee ka anyị na-achịgharị ihe bara uru n'echiche anyị mgbe niile, ka anyị na-eme ihe na-amasị gị, ka n'okwu ọnụ ka n'omume anyị were ruo na ngwụcha nke ndụ anyị. Site n'adị nwenụ Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-aghachi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụwa niile. Ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Levitikọs. Mụ na ibu n'ụlọ Onyenwe anyị gwara Moses, gwa ọha obodo ụmụ Izrel okwu m sị ha, dịnị nsọ, n'ihi na mụ onwe m bụ Chineke unu dị asọ. Onye dịla obi akpọ nwanne ya asị, asịbedị na ịbara mmadụ ibe gị mba, ekwela ka ime njọ n'ihi ya. Abọla ọbọ, eburula onye obodo gị iro n'obi. Ị ga-ahụ mmadụ ibe gị n'anya otu i siri hụ onwe gị n'anya. Abụ m gị nwenụ. Okwu nke osebụla ụwa. Abụ ọma na azịza anyị ga-aza bụ osebụla ụwa dị ebere dị ịhụnanya. Osebụla ụwa dị ebere ịhụnanya. Osebụla ụwa dị ebere ịhụnanya. Osebụla ụwa dị ebere ịhụnanya. Ihe niile dị n'ime m gọzie aha nsọ ya. Mkpụrụ obi m too Onyenwe anyị. Echefukwala amara niile o mere gị. Osebụla ụwa dị ebere n'ịhụnanya. Osebụla ụwa dị ebere n'ịhụnanya. Osebụla ụwa dị ebere n'ịhụnanya. Ọ bụ ya na-agbaghara njọ gị niile. Ọ bụkwa ya na-agwọ ọrịa gị niile. Ọ na-agbapụta ndụ gị ka ị ghara ịla n'iyi. O ji ịhụnanya na ebere ube gị okpueze. Osebụla ụwa dị ebere n'ịhụnanya. Osebụla ụwa dị ebere n'ịhụnanya. Osebụla ụwa dị ebere n'ịhụnanya. Onyenwe anyị bụ onye ebere na onye amara. Ọ naghị ewe iwe ọkụ. Obiọma ya ebuka. Ọ naghị emeso anyị omume dị ka njọ anyị si dị.
ọ naghị esocha ka njọ anyị si buo ibu akwụ anyị ụgwọ. Ose bụ ụwa dị ebere dị ịhụnanya. Ose bụ ụwa dị ebere dị ịhụnanya. Ose bụ ụwa dị ebere dị ịhụnanya. Dịka ọwụwa anyanwụ si tee aka n'ọdịda ya, otu ahụ ka o si eweti mmehie anyị aka n'ebe anyị nọ. Dịka nna si nwee obi ebere n'ebe ụmụ ya nọ, otu ahụ ka Onyenwe anyị si emere ndị na-atụrụ ya egwu ebere. Ose bụ ụwa dị ebere dị ịhụnanya. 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 Ihe ọgụgụ nke abụọ ọgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara ndị Kọrint. Ọ bụ na unu amaghị na unu bụ ụlọ nsọ Chineke, na mmụọ nke Chineke bikwa n'ime unu? Ọ bụrụ na onye ọbụla emebie ụlọ nsọ Chineke, Chineke ga-emebi onye ahụ, n'ihi na ụlọ nsọ Chineke dị nsọ, unu onwe unu bụkwa ụlọ nsọ ahụ. Ka onye ọbụla n'ime unu gharakwa ịrafu onwe ya. Ọ bụrụ na e nwere onye ọbụla n'etiti unu na-eche n'obi ya na ya jupụtara na amamihe nke ụwa, ọ kara ya mma ịghọ onye nzuzu. Ọ bụ n'ụzọ dị otu a ka ọ ga-esi bụrụ ezigbo onye nwere uche, n'ihi na amamihe nke ụwa bụ amaghị ihe n'anya Chineke. Edeela ya n'akwụkwọ nsọ sị, Chineke na-enwude ndị oke amamihe n'aghụghọ ha. Edekwara ya n'ebe ọzọ n'akwụkwọ nsọ sị, Onyenwe anyị mara ihe dị ndị oke amamihe, ihe ndị oke amamihe na-atụle n'obi ha bụ ihe efu. Onye dịkwala mmadụ nkịtị anya isi. Ọ pụtara na ihe dum bụ nke unu. Ọ bụ Pọl, ma ọ bụ Apolos, ma ọ bụ Pita, ma ọ bụ ụwa, ma ọ bụ ndụ, ma ọ bụ ọnwụ, ma ọ bụ ihe dị ugbu a, ma ọ bụ nke na-adị n'ọdịnihu. Ihe dum bụkwa nke unu, ma unu onwe unu bụ nke Kristi. Kristi bụkwa nke Chineke. Okwu nke osepụrụ ụwa. Hallelujah, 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 hallelujah. Onye nwanyị kwuru sị, ana m akpọ unu ndị onye na-amụrụ ihe unu mata n'ihe dum nna gwara m eke mmeke unu mara unu mata. Hallelujah, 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 hallelujah.
onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ndị ụmụazụ ya sị, unu anụla iwu e nyere sị, ọ bụrụ na mmadụ awụpụ anya gị, wụpụkwa anya nke ya, kụpụkwa eze onye kụpụrụ gị eze. Ma ana m agwa unu, ejikwala ihe ọjọọ akwụghachi ụgwọ ihe ọjọọ. Ọ bụrụ na mmadụ ama gị ụra na ntị aka nri, tụgharịara ya ntị nke ọzọ. Ọ bụrụ na mmadụ agba gị akwụkwọ, kpụrụ gị jee ụlọikpe ka ọ nara gị uwe iyi n'ime, nchinyekwuo ya oke uwe gị. Ọ bụrụ na mmadụ akpụrụ gị gaa 1,000 nzọụkwụ, soro ya gakwuo 1,000 nzọụkwụ abụọ. Ọ bụrụ na mmadụ arịọ gị ihe, nye ya. Agbaketakwala onye na-achọ ibiri gị ego azụ. Unu anụla iwu ahụ e nyere sị, hụ onye agbata obi gị n'anya ma kpọọ onye iro gị asị. Mana iwu m na-enye unu bụ, unu ndị iro unu n'anya, na-ekperenụ ndị na-emegbu unu ekpere. Nke a ga-egosi na unu bụ ụmụ nke nna unu bi n'eluigwe, onye na-eme ka anyanwụ na-awara ndị ajọ mmadụ ma ndị ezi mmadụ, na-emekwa ka mmiri na-ezoro mmadụ dum, ma ndị na-eme mma ma ndị na-eme njọ. Ọ bụrụ na unu na-ahụ naanị ndị enyi unu n'anya, kedu ebe unu ga-agbado aka ana Chineke ụgwọ pụrụ iche? Ọ bụrụgodu ndị ọna ụtụ, ọ bụ na ha anaghị ahụ ndị enyi ha n'anya? Ọ bụrụ na ndị unu na-ekwunyere okwu bụ naanị ụmụnne unu, olee ihe pụrụ iche unu mere? Ọ bụrụgodu ndị ọgọ mmụọ, ọ bụ na ha anaghị eme otu ahụ? Isi ya bụ na ọ dị mkpa na unu ga-ezu oke etu nna unu bi n'igwe si zuo oke. Ozi ọma nke Onyenwe anyị. Ka anyị sikwa n'ozi ọma nke a nụrụ nweta mgbaghara nke njọ anyị. Gbadata nara ekele, omemma gbadata nara ekele, izuru keme. Gbadata nara ekele, omemma gbadata nara ekele, izuru keme. Gbadata nara ekele, omemma gbadata nara ekele, izuru keme. Gbadata nara ekele anyị, omemma gbadata nara ekele, n'ezuru keme. Asị na ahụ ma bụrụ n'ọnụ, asị na ahụ ma bụrụ n'ọnụ, asị na ahụ ma bụrụ n'ọnụ, asị na ahụ ma bụrụ n'ọnụ. Chikeji chigabọ, ma nkọwa ya chikeji chigabọ.
nkọwa mmesoma ya Chigeji chigabo. ma nkọwa ya Chigeji chigabo. nkọwa mmesoma ya Chigeji chigabo. ma nkọwa ya Chigeji chigabo. Amen. Udo dịrị unu. Ndị nke m na Kristi, oge m nọ na-atụle ihe ọgụgụ ndị nke agụpụtara anyị n'ụbọchị nke taa, ọ kacha n'ihe ọgụgụ nke ozi ọma. O nwechara ihe ndị gbatara m n'obi dịka ihe ndị na-eme n'obodo anyị na Naịjirịa. O nwere mgbe ọ na-awụ mmadụ nwere ike jiri maka agụrụ, onye agụrụ ji ya ọ ga-zuru bred mmadụ. Ndị ọzọ iwe ji achụwa onye ahụ ọsọ, gide ya, kugbuo ya, mee ya ọkụ. Na ghọtara ihe m na-ekwu? I'm glad Etunu she react ya. Yes. And the reaction, okay, ask him no Igbo ka a na-asụ na masa. The reaction enwe dị Igbo self. Ka m sị, the ihu mgbarụ unu, that could be the translation for reaction. Mgbarụ ihu unu mere ugbu a na-egosi na unu na-ahụla ozugbo na enwere ihe a na-akpọ disproportionate reaction to an action. Onye azụrụ bread maka na agụrụ ji ya, unu amị ya ọkụkụ gbuo ya. And this is a society ndị na-achị anyị na-ezu billions of naira and naira na-agagharị free, even ewere polisi na-eche ha nche. You know, what a contradiction. So, anyị na-ahụ ya oge ụfọdụ, onye agụrụ ji ma o mere nwa obere ihe, punishment o resivuru ga na-ajụ ihe ugbu a o kwesịrị ụdị ihe a. Ibu na ọ na-emekwu ibu n'ezinụlọ. O nwere ihe nwa gị nwere ike ime. Ọ bụrụ na iwe ji dị gị that time, probably ka m sigodu na kamgbe niile lọtrị ndị ọ na-agba onwe nke ọ na-ewi. Ahụ na-afụ the man ofu at that point, ya were iwe pịa nwa ha aka ya, nke mama atụgharịa sị, eleghị nwa mere, ntakịrị ihe o mere ugbu a ka iji nwa ya ihe. Unu aghọtara ihe m na-ekwu? You are reacting to the reaction of this person, not the disproportionate with the ihe onye a mere. So ihe a na-egosi anyị na within us, anyị mana na punishment kwesịrị ịdị commensurate with the offense committed. Na o kwesịrị ịdị proportional to ihe mmadụ mere. Ikwesịghị inye mmadụ punishment taa mmadụ ahụhụ karịa ole kwesịrị ya n'ihe o mere. Ọ ya nwa bụ isi, anya na anya, eze na eze. Mgbe a malitere ịgụ ihe ọgụgụ, ọ na-atọ ọchị. Ọkwụnụ nụrụ na asị na mmadụ wụpụ gị anya na ga-ewupụkwa mkpụrụ anya nke ya. And then ọrụ na somebody anwa akụkụ gị eze, gbakwa mbọ ga-achọ otu eze n'ọnụ ya, gba ndosu. And iwu amaka, ọ na-abụ ị na-ele anya from the superficial peripheral perspective, ichere na iwu dị very very sickening and untwisted. No, ihe abụ an improvement on the pre-existing legal order or practice of the time. Before enwe this lex talionis, ihe nweburu bụ ụdị ihe m kọrọ unu ugbu a, na mmadụ nwere ike ịmaga aka ntị, then ga-egbupụ ya isi, na mmadụ si get away ga-arụkpọ ya anya. Unu ghọtara ihe m na-ekwu? Just mmadụ onye ọbụla dị free ime nke ọla masịrị ya. Ọ ya ka ndị a ji lecha anya sị mba na a ga-abịa tinye iwu ka e nwee proportional reaction to ihe ọbụla mmadụ mere gị. So onye rụpụ gị anya na gị gbakwa mbọ ga werekwe naanị ofu mkpụrụ anya nọ n'anya nke jisi onye ahụ mee gịnị rụpụ ya. I remember mgbe anyị dị na ntakịrị anyị na-etolite, a na-asị ome mmegwara ya ọ naghị afọ ụka, something like that. So lex talionis is not entirely bad at all. In fact, it's all an improvement on the hitherto existing legal structures and the forms of dispensation of justice. And by the way, there were different forms of justice: retributive, corrective, and so on and so forth, and even deterrent, and so on and so forth. So na ewupụrụ m anya nchọkwa ụzọ gawuru gị ofu mkpụrụ anya, nsogbu adịghị. Ọ iwu lex talionis na-ekwu. Ofu eze, ofu anya,
that way ọ ga-eme mmadụ zuo bread aga mee ya ọkụ. Ị chọrọ inye onye zuru bread punishment, nye ya punishment onye zuru bread. Na na-aghọta ihe m na-ekwu? Yes, ọ ya nwa bụ ihe a na-agwa anyị n'ihe ọgụgụ a. Mana dị nwere anyị Jesu Kristo adazie si mba na-eziokwu na nke abụọ na improvement ya kụziere anyị ihe karịrị ya. Na gị agala ga megwarawa, because forgiveness bụ ihe eji mara ndị otu Kristi. And Martin Luther King Jr. gwara anyị ya, violence begets violence. But ka m gwunu nke eziokwu, the instinct of revenge is inbuilt in the human being. It's unfortunate, but our nature dị. And that's what makes you an outstanding person. Iwu onye otu Kristi bụ na you don't give into this primordial impulse, this primordial instinct. Na mmadụ ga-eme gị ihe ọjọọ. It is simply natural to want to get back at the person, to get even with the person. Even imekwuo ya more so that ọ ga-try ihe again. And why is it so? Sometimes ọ na-adị anyị n'isi, and for some genuine reasons too, na mmadụ na-eme ihe ọjọọ ga na-agbaghara ya. It feels like you are kind of enabling the person. Na na-aghọta ihe m na-ekwu. Na mmadụ mejọrọ gị ịgbaghara ya, o mekwe ya ọzọ gbaghara ya, ọ dịzie ka gasị na ị na-enye onye ahụ free pass ya mere gawa. But it's not what it means. Enwe ihe a na-akpọ the higher ground. Ọ igosi onye a that na you cannot change someone by being like the person whom you want to change. Na na-aghọta ihe m na-ekwu. Ọ ya nwa ka a na-akọwara anyị n'ụbọchị nke taa. So na onye anụwa mere ihe ọjọọ, eleghị ga-eji were mee ka onye ahụ chegharịa. Ọ wee mara m ụra mma gwakwara gị ya. By the way, olee otu esi emezu aka ntị? Ịmara m aka ntị tụwakwa gị agbọwaị. O nwere ike akwara nọ gị n'aka karịrị nke mụnwa. So how can you measure the intensity of this aka ntị? So olee otu a ga-esi mezọwa ihe ndị a niile? Christ ji wee sị anyị na forgiveness is the key. But let me be critical here of our Lord, just for the sake of philosophizing. If you go to John chapter 18, verse 23, John 18:23, during the Passion, somebody, one of those funny creatures there, slapped our Lord Jesus Christ. Ọ mara Christ ụra. Gịnị ka dị nwenu mere? Ọ tụgharịrị ya ntị nke ọzọ ka ọ makwuo. Are we together? He did not. What does he? Gịnị ka m mekwere ugbu a iji maa m ụra? Amen. Very soon we shall get into this during the Lenten season and during the Passion. Christ abịa ha ọbasi ọgụ, but ọ bịakwa n'ụtụgharịarị ya ntị nke ọzọ. Ihe ọ gwara anyị na gospel taa. Because sometimes forgiveness doesn't mean stupidity. Mana mgbe ụfọdụ, when you live the Christian values, you appear stupid in the eyes of the world. That's the fact. Ị na-eme ihe Chineke chọrọ, gaa wuru onye nzuzu n'anya ụmụ mmadụ, n'anya ụmụ ụwa. Mana ihe dị nwere Jesu Kristi na-akụziri anyị n'ụbọchị nke taa bụ ka anyị nwee obi mgbaghara. Ka anyị nwee obi mgbaghara mmadụ, ọwụ mmadụ mejọọ gị gasị ka imechie ya ike, and so on and so forth. Often, ị naghị eji ya agbanwe onye ahụ. And ka m gwakwazi unu, ekwuola m ya earlier on, that na the mmụọ imegwara mmadụ ọ na-adị n'ime onye ọbụla. Ọwụ na itofeela nke gị, Chineke nara ekele. Because it is an instinct that is innate in every human being. Mana, look at the danger there. Mgbe ị na-enwe mmụọ ka imegwara, mgbe ụfọdụ imegwara chi onye ahụ, obi atọ gị ụtọ that time, enyela m ya ihe o nyere m. Ide nọchara ịnọzi at the end of the day, gịnị ka ị ga-enere? Nothing. Ndị na-enwe the highest form of fulfillment in their life bụ ndị na-enwe the spirit ịgbaghara onye mehiere ha. Ọ na-adị mfe, mana ime ya ikepụla onwe gị na-agbụ. Because the very moment ị ka na-ebu iwe n'obi megide onye megidere gị, ịnọ na nga. Amamuna na ghọtara ihe m na-ekwu. You are in prison, a perpetual prison. Ọ na-adị mfe, mana inwe the grace to be able to gbaghara onye mehiere gị, you are a free person. Ọ ya ka m na-eji ekwu n'ọtụtụ oge
in the exercise of forgiveness, the primary beneficiary is the forgiver. The secondary beneficiary is the forgiven. Amen? When you are forgiving someone, you who are exercising that gesture, you are the primary beneficiary, because you are liberating yourself from rancor, from bitterness, from resentments. Owu ihu onye ahụ gị rụọ ya anya, ga-agba ya kum, na maka ihe a na-akpọ ịgba kum. Onye nwere ike metụrụ m ya here. Amen. Just, I mean, you are so angry and bitter when you see that person. Mana, if you are able to weather the spirit of Abraham Madibegi, you will live a happier life. You will be at peace. Onye nwa wihe dị nwere Jesu Kristi na-akụziri anyị n'ụbọchị nke taa. Ndị nke m hụrụ n'anya, ọ dị m ka Chineke na-agwa anyị okwu a n'oge a dị oke mkpa na ndụ anyị, especially n'obodo anyị bụ Nigeria. Anyị mara anaghị inwe election na Saturday na-abịa abịa. Ụnyaahụ, anyị gara mass na Cathedral of the Archdiocese. Dede anyị na Father Mike Ume kwuru okwu Chukwu dara ụda ụnyaahụ. O kwuru okwu Chukwu maka anyị nwawu ndị ojii nke Afrịka, ndị ojii nke obodo a na ndị ojii nọ na mba ndị ọzọ, ọkacha na ndịda nke obodo Amerịka. Ndịda Amerịka anyị na-ekwu okwu ya, Southern American countries. His homily was very powerful. And by the way, during the mass, Kano recognized one of our sisters here, Scholar Ogamaka. Congratulations, Congratulations. That was beautiful. We are proud of you. So that was what we celebrated today. Yesterday, I beg your pardon. Father Mike made the point very clearly. Now, you know, we suffer the same thing, we suffer the same pain, we suffer the same hurts, but on at different levels. According to Nigeria, anyị niile na-suffer ọnọdụ dị na banya. Anyị niile na-suffer ya, mi na-eri na tebụl, mi na-eri n'ala. One word ọ dị na-suffer ya. Ndị ji ego na-arahụ ụra ọfụma n'abalị. Ndị nke na-ejighị eji asịkwado na ndị nke eji ya ga-ehi ụra. Just ya wụrụ nnọọ a war of, you know, animal jungle. All here nọ na that place. Yeah, my dear beloved sisters and brothers, Ilya Chebe ọnọdụ nọ na be anyị, iwe na-ewe almost everybody in that country. Even anyị nwa nọkwa ebe iwe sokwu na-ewe anyị. Ọtụtụ oge ndị be anyị na-akpa nkata ọ dịka na-alụ ọgụ. Olu anyị na-ala elu, especially a discuss our politics. That is is a testament to the bitterness and anger dị ndị mmadụ n'obi. You know, gịnị ga-awụ the solution to this problem? Ọwụghị ndị emekarịala anyị ihe ka anyị megwara ha. Violence begets what? Violence. Ọ ya nwa ihe Kraịst na-agwa anyị n'ụbọchị nke taa. Ndị Igbo na-asị ndị emeela anya, ndị nke a na-asị ndị eme na ndị nke a na-asị ihe nọ na Nigeria, onye ọbụla iwe ji everybody. Enwere some video clips that I received recently maka ihe ego a na-eme na be anyị ugbu a. Ebe m hụrụ ndị bank officials na-arị lada na-awụ fensị n'azụ bank to escape the angry mob nọ na the front. Una na what him na-ekwu. No, my problem with Banye bụ if I were a leader, who these images and pictures, mana we have shameless people who as leaders. Or can you another example na the phone? Ni galaru na airport Nigeria. Iland na airport, he use the restroom. Or na tissue anogia, or na mmiri anagaba. Or na enwere ndị n'ebe a na-asị gị water sir. Towel tissue sir. It is working sir. Somebody is following you into the toilet. Things you don't see anywhere else in the world. You want to enjoy the privacy in the restroom? That one funny creature goes there. That's the welcome, sir. Our toilet is good, sir. Come and see the ncha, sir. Come and see the mirror, sir.
any normal leader agaghị achọrọ peace because the airport bụ the window into any country. Here we place na-anabata ndị ọzọ. Even if you na bunu were a horrible place, here the project to a good image of the country. Now that entry point, but Banyu Burabu to the point that they do not just give a damn. They don't care. Ibataha, from that very moment, oh, welcome to hell. If you don't believe where. My beloved sisters and brothers, even I just a Christian Agwani, now violence is not the solution. Kaimegwara, I will give the solution. Or take the right and decent way to right the wrongs. I strongly believe that Niheneme Nobodani today that Shine came about it. I'm convinced. I prayed and prayed and prayed, and I'm convinced that no matter how horrible this situation is, come to think about it. On our elections to go, these criminals, people in Nigeria, Diego Nigeria, they will request the same money. They are goro, for the last 8 years. Hagapaga vote to again. It's good we tell ourselves the truth. In about 8 years, election onye zuru ego this is there. I will return takri peanut to nyegi gbawankwa. That vote already idiot again. Albert Einstein kuruna na madness doing the same thing over and over and over again, expecting what? Different results. We have done that for so long. Why can't we try something different this time? In a normal climb, in a normal society, election vote. A question with comparison at all. Other forms of agitation say we put I'm not oblivious of the fact that I will even how Biafra. Mana, you want to check if the capital you have can fetch you what you are talking about in this particular material point in time. If you can't, why not get what is realizable? Then down the road, I'm speaking in tongues now. An intelligent business person for over 10 years and the same thing. When we have somebody that everybody has seen knowing a standard out, why can't our people queue behind this guy? Can I try something different this time? My beloved sisters and brothers, let's try and reach our brothers and sisters at home. You know, Chineke is in Elu, lead to their save Nigeria. Prayers that are not accompanied by concrete actions are useless. When Elijah rose and when the Pekarere in the Nigeria and Wanile, and when yet Mku Nara Kaibaho, and a good Madukoko Konabanyo, did he care anything? Nothing. And when they came from Bosa and again where election na Biafra land, na unyen do na prison. Okwanya Kunumere crippled the economy of the Southeast for the past 8 years now. Yet unyen do apotabe. Why can't you tell yourself now na one night work banye? Lord, I did this year to bring out unyen do. I mean, I don't get it. And now listen, I like being very factual. If you say again when election nabani, una boycott the election, the other parts of the country will cast their votes and elect somebody. You send the army, again. This is what has been happening. So again, come today, the best way to handle our grievances, our bitterness, our anger, our hurts, or by casting our votes wisely. So do not think that you can't make a difference. You can make a difference by educating people. I've been interested in I've been praying and praying, but at some point in Simba, I have to come out. We need to do something. Conscientize people, educate them, open their eyes, because very often, follow now by a tunnel, in a straight line, the other side of the coin.
You can help educate them. My beloved sisters and brothers, ka ekpe na ekpere ka Chineke mere anyị miracle n'obodo anyị ahụ. I want to assure you, ọ bụrụ na anyị nweta the right leaders in our country, many people nọ n'obodo a ga-ala Nigeria. That is the truth of the matter. Many, especially ndị nke papa anyị na mama anyị ha, many of you ga-eburu akpa unu gbala ọsịsọ because ebe a kpọrọ nkụ mana ndị nọ n'ụlọ megere unu anya ukwu na mmiri gbaga ọkụ nwuge ụzọ dị mma. They don't know that depression is a lot easier here than over there. That's the irony. That's the irony. Yeah, we pray that our people, that they would cast their votes wisely and intelligently. And I repeat it. Now the three candidates saying Peter Obi, Atiku, Nonya, Obi is by far more qualified than all of them. By far. You don't have any reason for comparison whatsoever. And another Ekuya Makano Igbo, another Ekuya Makano a Catholic, or a Christian. I'm saying it based on their records. Yeah, I am already big one. I mean, how can we just opportunity which is golden? I know blow here. If we miss this opportunity, I am very sorry for that country. So, because while we pray, let's try and conscientize our people. Say, go out and cast your votes and defend your votes. Oh, we question somebody, Peter Obi. Na ndị mmadụ na-akwado gị, kedu assurance ị na-enye anyị that you will defend our votes if we cast them for you? The man answered very intelligently. I was like, wow, this guy has got something upstairs. Also, if na more votes or more people votes, I will defend my votes. Mana if you vote room, no, you are voting for yourself. Every vote he cast is for yourself, so you have the responsibility to protect your votes. He can't be everywhere defending your votes. Yeah, because Chineke sani can happen violence. I mean, it can only lead to more spiraling of violence, more and more. Violence begets violence. Hate begets hate. Even when I just Christ, John 18:23, he didn't like it so, but he said, in other words, son, as he find a better way to go. Because when you guys see him, because by the way, madam, when you came go vacancy, catching all the ladon. On a check area, obviously unleash you wait for you. I'm a man and I water him. Mana, Omagia, with that reaction, he had it disarmed. He can't wear. Oh, yeah, can we here? Let's use non-violence means to reclaim our country. Udo de Rono. Ekwem n'otu Chineke.
ekpere nke ndị kwerenụ ndị nke m na Kristi ka anyị were na ohere ugbu a kọsara Chineke mkpa anyị na mkpa nke ụwa. Chukwu gị dị mma onye nwe anyị gị dị mma anyị kọsara gị mkpa anyị ya metụkwa gị n'obi Chukwu. Chukwu gị dị mma onye nwe anyị gị dị mma ụmụ gị kọsara gị mkpa ha ya metụkwa gị n'obi Chukwu. maka ụka nke Chineke nke bụ ahụ Kristi, ka anyị niile mata ịdị n'otu n'ime Kristi. Anyị kọsara gị mkpa anyị ya metụkwa gị n'obi Chukwu. Dị mma, onye nwe anyị dị mma, anyị kọsara gị mkpa anyị ya metụkwa gị n'obi maka udo n'etiti obodo niile na ndị ọchịchị nke mba dị iche iche, ka ndị ọchịchị na ndị ọha mmadụ niile jisie ike n'ọrụ maka udo na agamnihu nke ụwa. Ụmụ gị butere gị mkpa ha ya metụkwa gị n'obi Chukwu. Chukwu dị mma, onye nwe anyị dị mma, anyị kọsara gị mkpa anyị ya metụkwa gị n'obi maka ịdị ọcha nke ime mmụọ na nke mkpụrụ obi, ka amara Chineke na-agbaziri anyị ide ahụ anyị nsọ dị ka ebe obibi nke mmụọ nsọ. Ụmụ gị butere gị mkpa ha ya metụkwa gị n'obi Chukwu. Chukwu dị mma, onye nwe anyị dị mma, anyị kọsara gị mkpa anyị ya metụkwa gị n'obi maka ịhụnanya na obi ebere nke Chineke n'etiti ndị otu Kristi, ka ezigbo ndụ na ezi ụzọụkwụ anyị niile bụrụ ihe ga na-eweta mgbanwe n'ụwa. Ụmụ gị butere gị mkpa ha ya metụkwa gị n'obi Chukwu. Chukwu dị mma, onye nwe anyị dị mma, anyị kọsara gị mkpa anyị ya metụkwa gị n'obi maka ndị ọgbakọ okwukwe nke parish anyị, ka mmụọ nsọ nke Chineke biri n'ime anyị, biri n'obi anyị, ka anyị na-emepụta mgbe niile mmekọrịta anyị na mmadụ ibe anyị. Ụmụ gị kọsara gị mkpa ha ya metụkwa gị n'obi Chukwu. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Damasia, ndị niile nwụrụ n'ihe mberede dị iche iche na nso nso a, ka ha nweta ezumike ebere na alaeze eluigwe. Ụmụ gị butere gị ọrịa ha ya metụkwa gị n'obi Chukwu. Onye nwe anyị ihe dị mma kọsara gị mkpa anyị ya metụkwa gị n'obi Chukwu.
ka anyị were ohere ugbu a kọsara Chineke ihe ndị na-akpa anyị n'otu n'otu. Ka anyị cheta dị ka anyị si wee kwuo n'okwu Chukwu maka ntuli aka elu a ga-eme na abalị Satọde nke na-abịa abịa n'obodo anyị bụ Naịjirịa. Ka Chineke mee ka eziokwu pụta ìhè, ka obodo anyị nweta ezigbote onye ndu maka na ụmụ Chineke ataala ahụhụ hie nne. That the Lord might bring an end to the sufferings of the people in our country, that the elections this year might make a huge difference in the life and standing of our country, Nigeria. Ka hapụ inwe ọgba aghara n'ụdị ọbụla, ka hapụ inwe ịkpafu ọbara n'ụdị ọbụla. Let the Lord take control of everything to the greater glory and love of His holy name. These are our prayers through Christ our Lord. Ọ dịghị ihe onye nwe anyị apụghị ime. Ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị ime. Ọ dịghị ihe Chineke apụrụ ime. Ọ dịghị ọkpara Chukwu apụrụ ime. Ọ sị na onweghị ihe Chineke apụghị imere anyị ya. O nweghị ihe ọkpara Chukwu apụghị ime. Ewo, ọ dịghị ihe Chineke ya apụghị ime. Ọ dịghị ọkpara Chukwu apụghị ime. Mana ọ dịghị ọrịa Chineke apụghị ime. Ebe ọ kwuru okwu onye nwụrụ anwụ ebilie. Ọ dịghị ihe Chukwu agaghị apụghị ime. Ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị ime. Mana o nweghị ọnọdụ Chineke apụghị idozi n'ụwa. O kwuru okwu onye nwụrụ anwụ ebilie. Ọ dịghị ihe Chineke ya apụghị ime. Ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị ime. Mana o nwere otu ụbọchị n'obodo Getsemani, otu nwoke dara n'ala, ma onye nwe anyị bịakwutere ya. Mana okwu o kwuru ka onye ngwọrọ ji wee bilie. Ọ dịghị ihe Chineke ya apụghị ime. Ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị ime. Mana o nwere otu ụbọchị n'ọdọ mmiri damiri ya. Onye nwe anyị ya ikuku mmiri na-efe, ma Jizọs anyị bịakwutere ya nso. Ọ gara ije n'elu mmiri ka ọnọdụ anyị dị mma. Ọ dịghị ihe onye nwe anyị apụghị ime. Ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị ime. Ọ dịghị ihe Chineke apụghị imere anyị ya. Ọ dịghị ihe na nwanne mmadụ apụghị ime. Ọ dịghị ihe Chineke ya apụghị ime. Ọ dịghị ọkpara Chukwu apụghị ime. Ọ pụrụ ime ka Naịjirịa dịkwa mma ọzọ. Ọ pụrụ ime ka Peter Obi wee merie n'ụwa. Ọ dịghị ihe Chineke ya apụghị ime. Ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị ime. Mana okwu ụwa n'ebe ọ na-emetụta anyị n'obi. Ọ pụrụ ime ka ọnọdụ anyị wee gbanwere. Ọ dịghị ihe Chukwu nke igwe apụghị ime. Ọ dịghị ihe ọkpara Chukwu apụghị ime. Chimụdị mma, Chimụdị mma, Chimụdị mma, Chimụdị mma, Chimụdị mma, chi anyị dị mma, chi anyị dị mma, ịma na acha anyị amaka, ịma na acha anyị amaka, ịma na ọ dịghị akụra, ịma na ọ nwụghị anwụle, ịma na acha anyị amaka, ịma na Chimụdị mma, Chineke na-amaka, onye na-eme mma, onye na-agwọ ọrịa, onye na-edozi obodo, onye dị mma, chi anyị dị mma, chi anyị dị mma, anyị dị mma, ikuku ọma na ọnya, chi anyị dị mma, chi anyị dị mma, chi anyị dị mma, onye na-edozi ọnọdụ, onye na-edozi obodo, onye na-agwọ ndị ọrịa, onye na-abụkọ okpukpe, ọ dị mma, ọ dị mma, ọ dị mma,
dị mma ọ dị mma ọ dị mma ọ dị mma anyị dị mma ọ dị mma onye na-eme mma ọ dị mma onye na-edozi ọnọdụ ọ dị mma onye na-agbanwe obodo ọ dị mma onye na-eficha anyanya ọ dị mma Chineke nke igwe ị na-apụta nwa eze na mmanya nọ na nsogbu anyị ga-ehicha anyanya ekele ọma ka anyị ga-enye otito ọma ka anyị ga-enye abụ ndị nsọ ka anyị ga-abụ iji gosi na anyị dị ukwu ma ọrụ mmehie m Chineke ka anyị keta oke n'ire gị ọkwa gị si na ị ga-eburu anyị ibu ọkwa gị si na ị ga-abụrụ nke mba ma lelele anyị nọ n'ire gị nna ka anyị keta oke n'ime gị ọkwa gị si na ị ga-eburu anyị ibu akwa gị si na ị ga-abụ nke anyị ma lelele anyị nọ n'iru gị anyị keta oke n'ime gị ọkwa gị si na ị ga-eburu anyị ibu akwa gị si na ị ga-abụ nke mbụ ma lelele anyị nọ n'iru gị anyị keta oke n'ime gị bịa lee ihe ọma Chineke ma mere anyị eze Jizọs mma dịrị gị bịa lee ihe ọma Chineke nna mere ha eze Jizọs Chukwuma nara ekele anyị anyị na-ekele gị lee ihe ọma Chineke nna mere onye na-eme mma papa akwa ekele gị Chineke na mere eze Jizọs ekele dịrị gị lelee ihe ọma Chineke ma na-eme ọgụkọ ọma n'ọnya Chukwuma anyị na-aja gị mma lee ihe ọma Chineke nna mere ha eze Jizọs papa mma dịrị gị anyị na-ekele gị lee ihe ọma Chineke na mere onye na-eme mma eze Jizọs papa ekele juru ọnụ ya dịrị gị ihe ọma Chineke na mere ha eze Jizọs ekele dịrị gị soro ha lelee ihe ọma Chineke ma mere ha agụ na-eche mba Chukwuma anyị na-aja gị mma lee ihe ọma Chineke nna na-eme kuku ama n'ọnya Chukwuma nara ekele anyị anyị na-ekele gị lee ihe ọma Chineke nna mere ha eze Jizọs ha nakwa ekele gị ihe ọma Chineke nna mere ha onye na-enye ndụ mma dịrị gị nwanne m bịale nwanne m bịale ihe ọmụ mere ha bịale ihe ọmụ mere ha bịale ihe ọmụ mere bịale ihe ọmụ onye mere na-eme mma ihe ọmụ mere m bịale ihe ọmụ ikuku ọma n'ọnya ihe mere m bịale ihe ọmụ agụ mere m na-eche mba bịale lere m bịale ihe ọmụ mere m biko lee ihe ọmụ mere m bịanụle ihe ọmụ mere m biko bịale ihe ọmụ mere m bịale ihe ọmụ mere m biko bịale ihe ọmụ mere m bịale ihe ọmụ mere m bịale ihe ọmụ mere m bịale ihe ọmụ nwanne mere m m bịale ihe ọmụ mere ọ bịale ihe ọmụ mere enyi m bịale ihe ọmụ mere ọ bịale Jesu o nyere m ndụ ihe ọmụ mere ọ bịale Jesu o nyekwara m ụmụ ihe ọmụ mere ọ bịale ihe ọmụ mere m biko lee ihe ọmụ mere m bịanụle Jesu mere biko bịale ihe ọmụ mere m bịanụle Jesu mere o biko lee ihe ọmụ mere m bịanụle Jesu mere Zion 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 obodo ọma Zion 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 obodo ọma Zion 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 anyị ga-ahụ n'obodo ọma Zion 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 anyị ga-ahụ n'obodo ọma Zion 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 kpọwara m nke mbụ Zion kpọwara m ugboro abụọ Zion Zion biko kpepụrụ m ugboro anọ Zion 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 elu ụwa ọ dị mma dị njọ ekwere ekwe m aga m agbaba n'ime Jehova ga-akọpa
ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnaranụ. Inwenụ biko nara aja nke a o kwesịrị na anyị bụ ụmụ odibo gị na-ehunyere gị. Anyị ji umeala arịọ ka ofufe anyị na-efe gị iji sọpụrụ ebube eze gị na-aga n'ihu n'ime anyị were duru anyị na nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa so ụwa site na Kristi inwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a, anyị na-esi igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Osebụ ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hosana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha onye nwe anyị. Hosana n'elu kasị elu. Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edonye elu m nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikwukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Yesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-zuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Nna, biko kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere gị na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụwa niile. Hallelujah!
Hallelujah. Amen. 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 Ụmụnna ngwanụ ka anyị were ekpere ahụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị o sepụ ụwa n'ajọ ihe niile, were ebere n'udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka ndịghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke osepụ ụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla eji ime gị aka si ya ahụ. Ya ịbụ onye ụwa ọma. Onye ọbụla fere nwanne gị aka si ya. Ezi nwanne m ịbụ onye ụwa ọma ahụrụ m. Ị chọrọ ngọzi fere nwanne gị aka gọzie ya. Ahụrụ m ezi nwanne m ịbụ onye ọma ahụrụ m gị n'anya. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Inwenụ ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe.
biri n'ime m biri n'ime ya n'oriri dị asọ eluigwe n'ụwa na-emekọrịta Chukwu na mmadụ abụrụ otu ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta dị ọma bụrụ otu
ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, anyị na-arịọ gị ka anyị rite uru dị na ihe nzọpụta nke a ebe ijirila ahụ na ọbara Kristi anyị natara gbaa anyị ibe nke ndụ ebi ebi site na Kristi onye nwe anyị. Biko ka anyị nọrọ n'ọdụ maka ọkwa. Anyị nwere obere ọkwa one ma one ma tupu ya na-aga n'iru ka anyị kọpụrụ ndị kwa ya aka. A wee na-elotekwara anyị niile onye ọbụla bịara ụka. Anyị chọrọ ka onye ọbụla na-anọ n'ime ụlọ ụka ebe a nụwa bụ ime ụlọ ụka, ọ bụrụ inu not gallery. Ụlọ ụka anụnwa ga-ejugodu afụrọzi oche bifo ndị eje na gallery ejebe ebe anwa. Anyị na-anya ụlọ ụka anụnwa ọ ka ga-ogheri nne ka anyị nọjuo ebe a maka bifo ndị ọcha na-eme ala ịga na gallery anọ ka anyị na-eloti ya. Anyị amago ọkwa ọtụtụ maka African Eucharistic Congress. Ihe ọbụla gbasara ya anyị tinyere ya na bọọdụ. Anyị were oghere anụnwa wee na-ekene ndị niile jelu dịka Frasi wee metụta the Black History Month Mass nya nke eme na Cathedral. Unu n'anya ndị niile jeli ya. Anyị na-ayọkwa ndị na-ezisa ozi Maazị Ụfọndụ ọ dịka ọ dịgo na YouTube ka anyị niile ka agba mbọ na ka o lute ma ndị nne ma ndị nna na ndị youths ndị eje ha eje ka ha gbara onwe ha Krismas na-ekirikwu ya. Anyị wee n'ebe anwakwa anyị na-ekene ofu onye n'ime anyị bụ onye nke ha tinyere ugonya bụ Scholastica Ogamaka. Ya na onwe ya wee na-ekenekwa anyị niile sị na anya mmiri juru ya anya, ya nepụrụ anya were lebe ndị be anyị niile ka anyị si wee pụta. Ndị niile jere ebe ahụ ya ekweta na ọ bụrụ na ọ mmadụ 10 bịara ebe anwa, ndị be anyị bụ almost ọkara ndị bịara ya nọ. Ọkwa n'eziokwu ihe ọ pụtara n'ime ya bụ na ebe anụnwa anyị nọ n'ime ya anyị abịagokwanụ. Ihe ọ pụtara n'ime ya bụ ma ndị ụkọchukwu ịgụọ ụkọchukwu ọ bụrụ na ha dị 20, ndị be anyị bụ at least 15 of them na 20 anwa. Ihe ọ pụtara bụ anyị pụtara n'igwe unu ma na this archdiocese Igbo community ewere gị ya. Ọkwa n'eziokwu ọ bụrụ na anyị dama mba anaghị m asị na ndị ọzọ ewere n'ihe anyị werezi ile anyị gụọ eze anyị ọnụ. Ya bụ anyị apụtabago ma young adults anyị ka a na-ekwu ukwu ụka ka a na-ekwu nke obodo. Nune ndị niile na-ewelite isi n'obodo a bụ ndị ojii ọnụ ụka ka ha si apụta, ọ ụka na-akwalite ha. So ụmụaka anyị aga n'iru ha bụkwa n'ebe a ka ọ ga-esi were pụta ma ọ bụgodo ọchịchị nke obodo. Ka anyị pụtaba nọ ka anyị ghara ịnachighị azụ. Wednesday anụnwa na-abịanụ bụ Ash Wednesday. Ya bụ oge Lent ga-ebido na this Wednesday. Ọ ga-ebido na Wednesday anụnwa wee luo April 6. Ụbọchị anwa bụ the Lenten period. Friday ọbụla n'ime ya anyị ga na-enwe Stations of the Cross ebe a oge anyị ji enwe ya 7 p.m. O nwezie maasị ndị e nwere once in a while a na-enwe funeral mass unu na fada ya akpazi onye na-enweli ihe ọmalụ time but ọ dị ha emecha Stations of the Cross ewere mee ya. This Wednesday a ga-enwe maasị 8:30 a.m. then nwezie 7 p.m. na nke anyị si emebu na mbụ anyị nwa na-edekwu ukwe na ya 7 p.m. mass Ash Wednesday.
so ka anyị ghọta ya ndị kwaya mụrụ m unu nwere practice na Saturday na Tuesday anụnwa asị na unu enwere practice nwebe na aṅụle virtual certification training ka anyị lote sign up with Emilia Muomega or Paul Amuchie ọ bụrụ na gị emebeghị ihe na-eme volunteer n'ụlọ ụka ọ bụ iwu ji obodo anụnwa n'ụlọ ụka niile ọ ihe ha na ndị ọkaikpe ụka ọtụ kpebiri na ihe enwe virtual certification nwee the certificate for it before ga na-eme ihe ndị nke ya agakwa the Eucharistic Congress the chaperones you must have that certification. There is no excuse. There is no ịbịakwute m na-asị m ike wede ịmala onye mbụ amara m onye bụ ihe iwu gwara anyị ka ị ga-eme. Anyị ka na-ayọkwa ndị niile nwere ike inyere anyị aka na Eucharistic Congress nke na-ebido ọkwa this week. Eucharistic Congress Thursday anụnwa ka ọ ga-abụ na Anaheim. Ndị nwere ike inye aka ka ha fụ Emilia Muomega anyị nwere buutu ebe anwa anyị na-enwe ya kwa arọ oge ọbụla na-eme and ọ bụ nyanwa na onwe ndị ya enye aka enyere ya aka for those 3 days Thursday, Friday, Saturday o mechie Sunday. Ndị Holy Ghost Adoration Ministry nke anyị magoro ọkwa ya ọ bụ na this Saturday 9 a.m. to 11 a.m. ebe anụnwa na St. Eugene. Praise and worship, rosary na Bible study emechakwa na ha ga-enwe light refreshment. Youth and young adult, you are practicing here tomorrow after mass today. Ndị ladies and knights of Columbus unu ga-onwe onye chọrọ ịfụ unu agbasa n'iru parish hall ebe anwa ka ọ ga-abụ ma agbasa. Ndị young adult sokwa ka anyị kene anyị niile ha youth and young adult ka anyị si were pụta n'igwe nya were support wa their car wash ha sị ka anyị kene unu and emecha n'oge dị n'iru ha na farakpa ha ya amazi oge ọzọ ya abụ ka ha mee ka unu malụ. Maazị Boni Ụzọndụ nọ na ya enwezi ihe ya na-emeghị introduce onye ọ na m onye bụ James Ụzọndụ na nwanne ya nwoke unu n'anya ọ dị m senior bụ Boni unu fụ James Ụzọndụ nwanne ha nwoke nwụrụ younger brother Boni nwụrụ onye nwụrụ anwụ bụ senior brother James so onye nọ n'etiti rapụ anyị malụ ka anyị si eme ka anyị kpọruere ha beruere ha dị ka anyị si eme anyị na-ayọkwa ka mkpụrụ obi ihe zuru ike na ndokwa. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Ọ gbarakwa aka ka anyị na-anya n'azụ ka anyị kene the first time worshiper here. Anytime you are around, please come back and worship with us. Daalụ. Anyị were ohere a wee na-ekenezi ụkọchukwu Chief Ekpendo bụ onye nke kara ya ụka tata ka anyị kọpụrụ na ya aka. Were na-ayọkwa ka anyị lote Bishop, Auxiliary Bishop of St. Gabriel Region, mgbe anyị mere na Archdiocese nya mgbe m na-eme acknowledge o so n'aha ndị e nyere m eme acknowledge bịara ụka anwa ya eso ka ụka ma tupu a na-ebido ụka akpọọ m ozigbo so m ụka gbuo afọ ya na ọ nwụrụ kịta. So and the Archbishop anyị mekwere ya announce oge ọ na-ebido ụka agbagburu ya na biye ọ ihe m gụtara na news ọ dị na news. So obi na St. Gabriel and ọtụtụ n'ime anyị ndị mụ ya ọ bụburu pastor na St. Joseph's nke Horton
even though when I'm in charge of St. Eugene, St. Michael's, and other parishes around. Mankede, this parish, na Cabreni, St. Joseph Cabreni. So I am my ofuma. Na ihe ọtụtụ n'ime anyị maali ya. Were gbagbuo ya nya. Ọka so wee ka ụka. Ethnic ministry, all the suppose ime ha retreat in 2 weeks time. All the suppose ibi ụka nya. Aga ibido ụka. A na-ezitezi ozi na agbagburu ya. Ihe a na-agbagburu ya anyị amarọ. Ka anyị na-eloti ya n'ekpere wee na-eletekwe ebe anyị si were pụta ka ihe a ga-eme na be anyị election ọ gaa ọfụma. Daalụnụ. Biko ka anyị kwụrụ n'ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa kwụsịgo. And I use all the medalists ndị niile enyegoro award in the Archdiocese ha pụta ka ha na onye isi anyị Skọlọg Amaka na ụkọchukwu see foto ozugbo. Tụwara ya mama, tụwara ya mama, si ya n'omela, si ya n'omela, onye wuru Jizọs, tụwara ya mama, si ya n'omela, anyị si nụ ya n'omela, ya n'omela, anyị si nụ ya n'omela, ya n'omela, onye wuru Jizọs, tụwara ya mama, si ya n'omela. Ka anyị tụwara ya mama ka anyị si nụ ya n'omela onye hụrụ Jizọs tụwara ya mama ka anyị si nụ ya n'omela ka anyị si nụ ya n'omela onye Jizọs tụwara ya mama si ya n'omela anyị si nụ ya n'omela ya n'omela anyị si nụ ya n'omela ya n'omela onye hụrụ Jizọs tụwara ya mama ọra kene n'ike Jesu ka ndị mmụọ ozi ya were pụta n'ọbịa mee ya mee ya ya mee ya zọra bịa mee ya mee ya bịa mee ya bịa mee ya zọra